Ọgbakọ achịkọbara nke were otu ụbọchị nke gbadoro ụkwụ n'etu a ga-esi wee lebanye anya n'ihe dịgasị iche iche tụrụ nnọọ isi n'amụma ọrụ ugbo n'etu a ga-esi mee ya ka ọ kawanye mma bụ nke begoro n'isi njedebe ebe a na wee kpọkuo ndị ọrụ ugbo wee nye ha ndụmọdụ dịgasị iche iche n'ụzọ ha ga-agbaso iji wee mee ka ọrụ a na-adịrị ha mfe. Ya bụ nzukọ bụ nke gọọmenti Anambra Steeti chịkọbara site n'aka otu kọmitii na-ahụ maka okwu gbasara ọrụ ugbo n'ụlọ ọrụ steeti a na-ahụ maka azụmahịa na ụlọ mmepụta ngwaahịa bụ ọgbakọ achịkọbara n'ogige ndị ọrụ Jerome Udoji nke dị n'Awka ebe Amaka Chibụzọ Okoye ga-esikọtapụrụ gị akụkọ a. Ya bụ ọgbakọ dọtara ndị na-ahụ maka ibupụ ngwaahịa na ihe ndị ọzọ dị iche iche na mba ofesi ebe ha gbakọtara ka ha kpaa ka a ga-esi wee mee wee kwụsị ntaramahụhụ ma ofiara arụ ndị na-ebupụ ihe na mba ofesi na Anambra Steeti na-enweta. Ọgbakọ ahụ nke bụ nke otu ụbọchị gbadoro isi ụkwụ ka a ga-esi na-ebupụzi ihe nyafụnyafụ n'arọ 2024 a. Mgbe ọ na-agwazi ndị agbakọrọ okwu ka onye acting director nke Commerce Department Ministry of Commerce and Industry Oliakụ Henrietta Bassey Ide, onye nke bụkwazi odeakawo nke Anambra State Committee on Export Promotion siri na ya bụ ọgbakọ gbadoro ụkwụ n'iji wee zisa ozi ma gwasaa ndị a na-ebupụ ngwaahịa na mba ofesi ka ha ga-esi wee na-aga ka ọ wee dịrị ha mfe. Oliakụ Bassey Ide kwupụtara na ọ bụ akpụ na akwụkwọ nri ka a na-ebupụbu na Anambra, mana ọchịchị nọ ugbu a na-agbasi mbọ ike ịhụ na a na-ebupụkwa ihe ndị ọzọ dị iche iche nke ga-abụkwa nke ga-adị mma n'anya ma dịkwa na ahịa niile na mba ofesi. Mgbe ọ na-ekwuzi okwu gbasara ndị Nigerian Customs Service ka onye State Deputy Controller bụ Mrs. Elizabeth Ngovu, onye nke kwara arịrị na ndị a na-ebupụ ngwaahịa bụ ndị na-achọ ụzọ na-adịrị ha mfe ma rapụzia ime ihe ha kwesịrị ime, o wee sị ha na tutu ha eburu ihe wee pụọ na ha kwesịrị ka ha fụ ndị Customs Service ka a wee gwa ha otu ọ ga-esi wee gaa ka ha ghara ịkwa mmadịkwara. N'okwu nke ya ka onye na-anọchite anya ndị Standards Organization of Nigeria SON bụ Engineer Fideus Wariboko sịrị na ndị a na-ebupụ ngwaahịa kwesịrị ịma na ha na-anọchite anya Anambra Steeti n'ebe ọbụla ha na-eje, na ha kwesịrị ka ha na-ebupụ ngwaahịa nke enyochagoro ọfụma ma hụ na ọ dị mma ibupụ fertilizer na pesticide alụ ụfọdụ. N'okwu ha dị iche iche ka mmadụ na-abụ n'ime ndị kọmitii ahụ bụ Mezas Mike Mojeke na Dara Chijoke Okechukwu kwupụtara na ibupụ ngwaahịa akọpụtara na Anambra Steeti bụ ihe ha na-ahụ ya dịka ihe siri ike n'ihi na ha adịghị enweta ebe ha ga-esi wee gbado ụkwụ ma mara ihe ha kwesịrị ime ma kpọọ oku ka enwee ebe onye ọbụla ga na-agbakọ wee na-ajụ ka ha ga-esi wee mee ka ibupụ ihe ndị a wee dịrị ha mfe. N'okwu nke ya ka onye desk officer nke ya bụ Anambra State Committee on Export Promotion bụ Dr. Tonia Anyamene kwupụtara na ha na-aga n'iru imuwe ya bụ otu ka ha wee hụ na ihe niile a na-ebupụ na Anambra na-abụ nke bụ ịgba. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.